Ono hokwerechi. On nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụ m. Ndị nne, ndị nna. Nwa nwaanyị agalitela isi, ọ mara mma nwa. Gị na di gị achọla ike ya di. Mee ka ị sure na nwa ahụ nwere ihe o ji n'aka aga n'ụlọ di ya. Ọ bụ business ka ọ na-eme. Ọ bụ ọrụ aka ka ọ mụrụ. Ọ bụ ọrụ aka ka ọ rụga. Ka e nwee ihe ọ ji n'aka si ihe na uwe ihe ọ na-eme. Di ya bịa lụrụ ya. Ọ dị very very important. Ụmụnne m, ana m otu nwanne nwaanyị akpọ m na phone, a young girl. Ọ dị only 22 years mana o ji ụmụ abụọ already. A lụrụ ya na nwata. Di ya lụrụ ya. Dewe na family house ha. Ebe ka ha niile ma nwunye ma di ya nwere room nke nga ka ha niile bi. Di ya toro ke nta na nwoke. Ndị nwoke abụọ ka nne di ya na nna di ya mụrụ. Di ya na ogbo na-ewu di ọkpara tozie ke nta na nwoke. Ụmụ nwaanyị 5 toro di ya. N'ime ụmụ nwaanyị 5, ka ada alụọla di, ka atọ alụọ di. Ya afọ ụmụ nwaanyị 3 na-alụbeghị di. Ha niile nụcha n'otu ụlọ ahụ, ma di ya ma ya onwe n'otu ụlọ ahụ, n'ihi na ọ big house nna di ya nụtara mgbe ọrụ ndụ. Now nwa na gbashikwere n'ike, ya na-eshi afụ oshi. Anụghị eshi ite abụọ, o nweghị ite ka ya dịka nwunye ke diọkpara. N'otu ite ka a na-eshi. N'otu ite na-eshi na otu ezinụlọ ahụ. All this young girl na-eshi. Ya na-eshi, ya na-afụ oshi. Eshi, ya ga-ehicha ụlọ. Ya ga-asakwara nne di ya akwa. Ya ga-eme ihe niile. Ihe ndị a niile this girl na-eme, enweghị onye na-amanyere ya na-amanyere. Ọ na-eji obi ụcha ya na-eme ya. Ruo otu ụbọchị, ọ nọ nga ọ sagara nne di ya akwa. Otu nwaanyị, the lady, alụọla di. Ọ bụ onye obodo ahụ ma ọ lụọla di, shi na di pụta. Ma ya na nwanne di ya 3 ndị ka na-alụbeghị di. Ofu nna ọ na-etu ya bịa na-arụ na mma. Ọrụ na mma ha erutezere ya na this lady. Ọ bịa n'ụlọ ha one day, hụ ka ya saga akwa. Nwanne di eke nwaanyị abanye n'ime ụlọ, chere akwa si ya bee ube nwa. Asa nwa dịgodo n'oke. Nwunye nwanne tubiri wee si ya ṅachapụtara na ya akwa n'ugbo ene. Na ya biko, na ya ṅachapụtara ya akwa n'ugbo. Na ya don't worry, na ya ga-asụtara ya. Ya nara ya akwa anọ chịwasị ngwa ọchịsa ya ka ya sa. Ọchịsawa akwa anọ ntara. Ya sawa akwa. Na oruo ka dale dị iche ka nwanne di ahụ chere ya akwa. Irire fepụwa. Ka ahụ chọtara nwanne di ka ọzọ nụkwa. Bu oche nọ na-ele nga ya saga akwa. Mgbe ahụ ka ahụ pụwa. The lady akpọwa ya si na ya na ya abụọ na ya chọrọ ịhụ ya. Na ya chọrọ ya ịhụ ya. Na ya ga-like ịhụ ya. Ya soke. Ya so akwa sacha meche ihe ya na-eme. Gawazie n'ụlọ aunty ahụ. Aunty ahụ sit ya down. Gwawa ya. So lewe lecha ya. Na ya lụrụ di, shi na ụlọ di ya pụta. Na ihe chọpụtara ya na ọwa aka ya nyere ụmụnne di ya, nne di ya na nna di ya. Na ihe chọpụtara ya. Na ya ruru ebe ahụ tọọ na otu ka ite. Ya mazikwa ha right ya. Ya right ya. Before ya na-aghọtala onwe ya ada, ha eboe ka ya rụ, boe ka ya na-arụ. Na otu esi tọpụta ya. Na ihe eji agwa ya ugbo na ihe na ọwụ obodo nna mụrụ ya. Na family ahụ ọ lụrụ di na ya ma ha ọfụma ọfụma. Na kwa ma enyi ya nwaanyị ya na-achọ abịa gwụkwanụ nwanne di ya sị. Na ya nọ ka nwanne di ya ke nwaanyị ka ọzọ chịpụtara akwa chege ya sị. Na ọwụ taa ka esi asa mere nwe ihe asatara na ya nọ n'ụlọ nne na nna ya taa. Na ya asa anya mmiri. Na onwe ha right ịsara ụmụnne di ya akwa. Na nne di ya and nne di ya na ọwụkwa hụ mgbe niile. As long as nne di ya nwere ụmụ nwaanyị na-alụbeghị di, ha niile nọ n'otu ụlọ ahụ. Na ihe gbasara ịsa akwa mma ha na-aga eke ya eke. Na otu ya jụọ ese onye na-eshiri ya sọ ya nwa na-eshiri. Ya sị ese ọ bụrụ na ọ ya nwa na-eshiri na ọ ga-eshicha anyị bịa sawa akwa. Na ishiri ahụ na o kwesịrị ike ya eke. As long as ụmụnne di ya na-alụbeghị di nọ dị ya. Na nwaanyị ebido lecture ya. Gwacha ya sị na already na detail nọ na ọwụ task nyere ya. Mana nwekwe na ọwụ na ha na-amanyere ya. Ya gwa the lady agwa si ya mechie ọnụ na ihe ejiri agwa gị awụ. Na mgbe ha ga-agbakọ ha ya mmiri. Na ya nwa ga-anọ ishi ihe ọ ga-eme because ya lụla n'ụlọ nne na nna. Ọkwọma. Okwucha nwaanyị mba nọ. Na biko
no here sị ka ya jụtụ na ihe nwaanyị agwaghị ya kwesịrị next time ya chịtara ya agwa ya gwa ha na ya na-asa na at least ya gwa ha na ya dị tired no here sị ka ya jụtatụ biko na ya jụọ mma ya ugbu a na mma ya nwere ike ịsị na ya nwakwara nwa metụ akwa onye ọbụla aka maka nne di ma anọ na ya saa akwa nne di mgbe ike ya na mma ya ga-ekwe exactly ihe a this woman kwuru mana ya ma ihe eji achọ ha bịa gwawa mma ya bịa jụwa mma ya right ya sị ka ya jụtatụ biko nwanyị mba nnọọ na-arịrịọ ka ya na-arịọ m ụmụnne m ịnụ ngalugbu na ịnọ na position this young lady jụrụ ajụjụ a tụrụ ntị n'ala m sị ya nne m ya sị nwaanyị ọma ya sị before m agwa ihe m chọrọ ịgwa m enwere ụfọdụ ajụjụ m chọrọ ịjụ ya sị m oke gụnwa cheki onwe gị ọfụma na family ahụ ebe ahụ ị nọ enwe onye na-enye gị nsogbu like enwe onye bụ mata nga n'eshi enweghị imerụ ya mma ịṅụrụ mmiri n'aha denwele iko ya sị mba sị one di gị omeke gekwe move ụnụ gị na di gị ọ dị comfortable ebe ahụ ka o nwere mgbe o kwuru dat na ya ga-achọta ụlọ ụnụ apụwa ya sị na ọ ya nwa gwakọrọ di ya si achọtabe n'ụlọ ka ha o were ego ahụ ọ ga-eji chọwa ụlọ tiwe na biznes until biznes ya eto na enweghị onye na ibe ese gị good ọzọ dị ka ebe ya nri ahụ ịsọ gị na-eshi a na-amanyere ya amanyere shiwe ka ọ wụ gị nwa na-eshi bikọs okwu ṅụ mgbe i kwuru isi na enweghị onye na-amanyere ya na ị na-eji obi ụcha ṅụ a na-eme ya na ọwụ instruction na ọwụ force na gị ga-eshi enwe onye ga-eri ivu na ị na-arịagodo arịa ị ga-eburu ya ga-eshi asị mba mba na mgbe ụfọdụ na nne di ya na-asị na ya hapụga ka ya eshie ofe na mgbe ụfọdụ nwanne di ya ka ọzọ na-asị ya ngwa ya ka ya eshie mgbe ụfọdụ nwanne di ya na-enwe nwanne di ya ka nwaanyị na ọ na-alaik ịsa akwa na oyi gị akwa ya akwa ya la elu o nwere ike esi ngwa ya hapụga ka ya eshie nri na biko sapụtụrụ na ya akwa ya na ote ha shiri biri na ụjọ tụga ya na nwaanyị nọ si na ihe chọpụtara ya ebe ndị dike ya m sị ya nne m ya sị now gị na onwe nwekwanụ o nwekwara ihe ị na-emegharịta aka o nwekwara ihe ọ biznes ikposara n'ihu ụlọ nna adịghị di ya n'ihu ụlọ ọnụ ị nwekwara nwa shop enwere ihe ị na-emetụkwa emegharịta aka ka ị nọ n'ụlọ ọrụ nwe ishiri na afụshi iji ụmụ abụọ redi your mother no matter how little ị kwesịrị inwe source of income nwee nke ị na-eme yes na ya na di ya akpala na enwere ebe a chọtara ya shop across the road very close to ụlọ ha mana ebe a nụpụtatara na di ya kwụrụ ya ụgwọ shop di ya na ebe ahụ ka ya ga na-anọ na-ere ma mmanya na di ya zụọla deep freezer already na akpọrọ onye chọrọ itinye protector ebe ahụ na ebe ahụ ka ya ga-anọ na-emetụwa biznes m sị nne ya sị gaa m ntị ọfụma ọfụma ị hụrụ that lady kpọketara na agwaga datin that lady kpọrọ agwaga datin taa wụrụ first and the last ọ ga-akpọ ha na ọ na-agwa ha okwu ga-egawa n'ụlọ ị ga-eluzu your marriage luzuo ịhụnanya ụmụnne di na di ịhụnanya Chineke nyere gị ebe lụrụ di ị ga-eluzu ya ị nweghị witness to ihe a that lady kọrọ ihe ahụ ọ hụrụ n'ime ga wụ ihe ọ na-eche n'ime nwa ọkwa na ya were nrube isi ka this girl ya nọkwa apụta na di kpachapụ anya ụfọdụ ndị mmadụ nwere ire dị ka agwọ if you don't know your right let me tell you your right those ladies so ụmụnne di ha nwatụrụ di tụ gị onwe gị ha nwere right o kwesịrị ekwesị wụrụ ihe ziri ezi ma ọ bụrụ na ha chịpụ ịsaga akwa ha asịṅụ nne m sapụtụrụ m akwa ihe matara na wụ kọndishọn ejiri rịọ ya ọ bụrụ na ọ bịara were akwa ahụ wụsara nsị gị saa akwa ị nwere right ịsa ntị aga m asa ike adịghị m ọwa ntị asaga m akwa mma ana m asaga ike adịghị m ị nwere right ịsị mba mana ihe nwanne di gị bịara tobiri iwe ọ tọrọ gị na ya wụghị ọgbọ enwe ebe ọ gbara gị ọ tọrọ di gị ma ọ fọzikwe gị nwa ya etobiri iwe gbawa nha ezi nwaanyị ọma asa nwunye nwanne chapụrụ achapụ tubiri iwe tụgide ntị ọchị awa nha eze ga-esi ngwa ya chịta that is the right thing to do o mere understand na ọwụ right na ịsa anya akwa ọ bụ understand that na ewu made for the family ya mere o jiri bịa with respect gị narakwana ya akwa ahụ saa mgbe m ga-asị na ọ dịchaghị mmanwụ mgbe ha ga-anọ nga ha kwesịrị ịsara mama ha akwa ma ọ bụrụ na gị onwe gị nọrọ na kichin na-eshiri mana gị shicha anya apụta na-asagazi akwa nne di kwesịrị ka ha nwa asanye aka one way or the other ịsaga ya ga ha n'ime ụlọ ga-ebupụta ka dọmpụ ọra
ịgwakwa ha kwụsị ya o ị nwekwara ike gbe ihu saa anya mana ị ga-agaga rịpọtụ ọya dị sị na ọrụ a na ọ karịwala gị ahụ ọ gị ga-agwa nne di ọ gị ga-agwa nwanne di ahụ santi ya otu oshi bupụtakwara na akwa ahụ na ọ makwa onye ojii nọ nga na ọ gị gake n'otu oshi bụ ikwe nwa na akwa ọ dịkwa nahụ mma na ọkwa na ofu onye ma lee ihe ọ ga-ekwu ọ mgbe o menweziri ya na ị ga-asa ya na ọ by force na ị ga-asa ya ka di gị ga-edifend na ihe ya lụrụ n'ụwa lụrụ ịgbaghara ihe ọgbagha ohu for the family mgbe erute na briji ka ụta ga-esi aka ọsọ ya dị mana ihe awụ ụmụnne di ị nwere right ha tochiri di ị nwere right ịsụ ịṅachapụ akwa ha mgbe ị na-aṅachapụ akwa ke ọ mgbe na ya chịrị akwa ahụ bịa wite ure wite nsọpụrụ o nyere gị nsọpụrụ ruru m tobiri iwe na ọ gharịrị ọka ọrịa ọ manyere ihe ya amanyere ekwekwala mmadụ ọbụla bata ebe ahụ bịa gbarụọ that rapport that beautiful rapport ị nwere ebe lụrụ di e nwere ụmụ agbọbịa galụ di ụmụ onye ga-ahụ onwe na such family otu ha nọ ị ga-ekute nwa ihe nwu nsogbu ị ga-ekute ume even ịgụnwa ga onye ụla ụlọ nne na nna m ga na-agụ mana ọ dịghịrị nghọta ọwụ ihe manyere ha ebe ahụ wee ebe Chineke kechara fụọ vụ nye ndị a na-ekwu okwu ụmụ agbọbịa atọ na nne di na ebe ahụ ihe awụ family ịhụta ha si biri ịhụnanya nwere ebe nwanne ha nwoke nọ ha were mee extend to you enweghị ihe ime ga-esi according to you amanyere ihe amanyere nne ṅụ zụrụ nzụzụ ọṅụ from industry gbachiri ike ugbu a na di mepere ṅụ shop ihe ndị a niile ga-eles ebe nwere ke na-abịa na ya sị ka ya shie mgbe ụfọdụ nne di ha nara ṅụchie ibido nwa shop ahụ gbene ihe ga-ezite ime nke ị ga-agba eme gị gawa shedi so ekwekwala onye ọzọ onye outsider bịa gbanyere ṅa aja na garị mee nke bịa tụliwe anya elu ha dagide ṅụ ọ ga-enye ṅụ nsogbu ha tụrụ di ṅụ ọ rutezie ṅụ ha dada ṅụ otu ugbu a ha hụrụ ṅụ n'anya eme ha enwechagbu aha anaghị ha na-etobiri ṅụ nwunye nwanne chapụrụ achapụ mmekwa mgbe ụfọdụ nne di na-asị gị hapụ ya echi mgbe ụfọdụ ndị ka nwaanyị asị ngwa gị hapụ ha echi nọọ ngarị ka onye na ọnọdụ ka nwanne ha lasbọn ha bikọs ihe awụrụ ụmụnne ṅụ otu nne ṅụ otu nna ṅụ ha ote oshi tụburu ikwe nke ọ ga-echi ada nne ga-echi tụbiri ikwe ṅụsị bebi nwa sara na m dis and that ọ hụrụ nwanne ṅụ toro eto tụbiri ṅụda ị ga-asakwara enwe ihe ị ga-akpa ị ga-echeta ihe dị na ịsara ya akwa ihe a ihe nwere ike ime n'etiti nne na nna ụmụnne nne mụrụ gị na ha so o mee n'ebe ndị saịdị ndị dị ṅụ ọwụ ihe ọjọọ ole sọwụ dị ṅụ too ha ikwekwe some of them your age grade ha na-eme ya na isi nri na ọwụ gụnwa ọ ịsa akwa ma ha na ọgụnwa wale ha alụbedi ha ụnụ niile wụsara di ya ọ mgbe m ga-asị ṅụ mkpokete nna dị nka ụnụ kpa ya akpa ọ wụrụ eke ya eke iwe mother of two ka ị nwekwana time ọnwa nwee ike lekọta ụmụ gị ọ dị very very important ụmụnne m gwacha ya ahịa ume ajụ ọzọ m chọrọ ịjụ m mgbe ị na-eshiri ụmụ gị kwana ya sị na ha na-ekuru ụmụaka pụwa mgbe ụfọdụ ha ekuru ha pụwa ya chọwaghala ishiri na ụmụ ya na ụmụnne dị na ikuru ha na ya na ha mgbe ụfọdụ ha ya na ahụ na-ehi ha na-ekpuru ya ha ehie side because all two boys ka ya mụ m sị lee ihe this type of beautiful family somebody ji gara bịa naanụ deli n'ụlọ di ọgwale na ọwụ ya ama na ha ọsọ ihe chụrụ ya na ọsọ akwa ahụ ya sara mere eji chụpụta ya n'ụlọ di ma ya eme na ụnweta ochikwucha okwu na ya dagara na ya daga n'ala too much na echi a ga-atụpụta ya eji na ọhịa eji sị ka ya chụtatụ m ma ihe na ihe mege ma kwesịrị ekwesị ụmụnne m the only reason this lady jiri bịakwute m because ọ dị too young 22 years ọ dị young 22 years already a mother of two ọ bara na that marriage a young girl and enweghị o ji n'aka baa now ụjọ na otu ka ya ọ bịara ọka ọ mara ihe right ya ụnụ ahụ na ihe m na-ekwu okwu ya mgbe obere nwa lagadi ka ebe okwu m na-aga mgbe ike gị nwa dị at a very young age marakwa ibu mana task ị na-esend ya off to n'ihi na ndị bịara ịlụ ya akwụkwọ ahụ nwanne ya enweghị otu ha shiri let ọ dị mkpa ka nwa nwee ihe o ji n'aka were aba ebe ahụ can imagine such a young girl enwere family ọ ga-awụrụ idenwe such a young girl n'okpuru dimkpa ụmụ agbọghọbịa totoro di ya na-alụbeghị di ụmụnne m ụfọdụ na-awa ọkụ dị over mana at her age ọ bakwuru na ha ebiri di ya mana ka ha wụ the case ọ wụrụzi onye ama ịhụ ihe enwezi ụjọ na Chineke nna asị ngwa ya bịa gị ọ na-aga nga ugbo santi is not my right nwa ya na-ewe ọkụ n'afọ udu ewi ewe young girl lụrụ di mana onye ahụ kpọkọtaga na-akụrụ gbasara family ahụ lụrụ di biko onye ọbụla mara mee enụngalugbo ene asọ ihe mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akụ ọtụtụ ezinụlọ agbasara taa
wụ ndị ama batara na-ara ịga anyị ịga ọka ọkụ until ha anyị ịga ka ahụ ga-ehurunu agbanye everywhere ọkụ ha kwapegala azụ. Chineke nna duwere m ọnụ ọngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.